Kishigonu na okporuzo ebe ji akwa digo nwuru anwu digo nwuna Jimawo ona wona ni echimechi na alọta mezite ụmụachi n'ụzọ ụmụachi ekele masị ehe ụmụ m ụmụachi abawala mele ihe mji na-akpọwa ụmụ m na mụrụ nwa na mụ nwaanyị aga ọbụla ha ụmụ m ọzọ ọbụla ịnwụrụ nwaanyị aga n'ụlọ ele ka ewuju ị na-awụhụ nwaanyị aga ịmụrụ nwa ịmụhụrụ nwa nụ nnukwu gị nwaanyị aga ihe mere na iji dakọ onye mmadụ ebe akwa mecheshi ma dịka ọnwụ na ma nwere ihe mere ni amadị m shọwa kpọrọ gị nwaanyị aga ịwụkwa lenya magba gị akpọla gị nwaanyị aga gaza m o nwaanyị aga lee o nwaanyị aga o gaza m nwaanyị aga ina mụ na mụ nwee n'unwe nwere ebe mana na akwa nụnụ nwaanyị aga onye nwụrụ gị ije bega apụ ihe ji chọpụ ọnya emere ọgwa dịka ọmụrụ obi ama anụ m ihe ije bega akpa nwaanyị aga ebe mana akwa ịwụ nwaanyị aga akpụla gị aga aza ka e were obi ọma zaa ndo nwaanyị aga hiche anya go ị bịara na-abịa isoro iwu uwe ọhịa ị bịara eso kọwụla afọra na adịghị azọla gị kezi adịghị azọla gị kezi adịghị azọla gị iwu uwe ka ị bịara eso ibe gị amụwa kamala igini bụ ọmshọ kọ ihe mege na mamshọ akpọrọ ya nwaanyị aga ọgwụ chegharịa ụnụ nara na Jizọs Kraịst dịka onye nwe ụnụ na onye nzọpụta ụnụ ugbu a bụrụ ka eji anara mmadụ nke ọma ugbu a bụrụ ka ị ga-eji chọọ Chineke chọta ya akwụkwọ Matiu isi 3 mmalite nke 16 na-ekwu Jehova nwere ụwa n'anya otu a ọbụladị na o zitere ọkpara ya ọ mụrụ naanị ya na onye ọbụla kwere na ya na a ga-azọpụta ya ebe 17 na-esi akpere onye na ọ bịaghị ka ọ zọpụta ụwa kama ka ọ bịara ka ọ napụta ha ma 18 na-esi ekpela onye na-ekwedo na ikpe ugbu a n'ihi na ejiri ọkpara Chineke a mụrụ naanị gị ọtụtụ nọ n'elu ụwa taa na-amụ ụmụ ọ na-amụ ka ụwa ọbụladị ndị mụrụ ya nwa kpọrọ ya gaa dịka ụkpụrụ okwu Chineke esiri dị zụlite nwata dịka ụzọ Chineke esiri dị ugbu a nọ ụfọdụ nọ na-agagharị ụfọdụ nọ na-awagharị ụfọdụ nọ na-aṅụ mmanya ụfọdụ nọ na-eji ndụ ọjọọ dị iche iche dịka amaghị Chineke chegharịa nọ nara na Jizọs Kraịst ugbu a na-adị ndụ eluigwe dịrị ọka ala dị ndụ zụlite nwata zụlite nwa gị n'ụkpụrụ nke Chineke ịtụ egwu Chineke n'ihi na mgbe ị zụlitere ya ọ ga-asụ ndị iwu ọgada na-abụ onye na-aṅụ mmanya gada abụ onye na-akwa iko gada abụ onye na-eji ndụ ọjọọ dị iche iche nabata Jizọs Kraịst uwe na-adị ndụ kwere na n'aha Jizọs ka ọ dịrị gị na ụmụ kwere na n'aha Jizọs onye ozi ọma biko eweli iwe ama ma izuzu ụmụ na emume ụmụ ọwụdụ m ka hụrụ mee preaching go diverse ihe Chineke tụrụ m n'ụlọ ka m na-ekwu ihe tiri gị n'ọnụ kwa ya ya tiga gosi gị kparịwa m gị hụ dị mkpa aka m na-atọrọ m ikpe emume ụmụ maka Chineke imega emega ji m tie ekpele n'obodo m maka Chukwu ma m egburu gị kpọ m basket nwatakịrị mepụ ọnụ ọgụ okenye okwu otu si dị ya mma ọkwọgụ bịa a na-akpọ gị abụ uche ka na-akpọ gị gịnị ele otu si hụ nwunye n'ụzọ na-agwa okwu otu si wedị gị mma ụdịkwu nwatakịrị ịbụchukwu na-enye nwa iwe na-agwa nwunye m okwu otu si wedị gị mma m wetu obi ana nọ n'ebe a anọ m n'ịnọ nga ọkwa ịhụrụ ụnụ yewetu oshi iwu nda mara m isi ara gị oke onye jaga no iji grabịa nga gị bịakwa na agbarị nwaanyị gị nna ndị isi ara gị mma ị nwere lọkị nọ ndụrụ mana m ekpola gị gbuo aka ntị isi ara gị mma o rugo gị nke ịgwa m na isi adị ọmụma ndị isi ara gị mma nna ịgbanye gbasịgo m iwe isi ara gị mma ọkwa ịhụrụ ihe unu na-ese
ihe na-adịda eme ṅụchacha ụmụ nwaanyị isi ikpe niile nọ na vileji mara mma ọnwa ekele lego ụmụ nwaanyị niile nọ n'obodo onwe hụ nke ị hụrụ n'anya ha niile ma ndị ka isi mkpe ma ndị ka ụmụ agbọghọ ma ndị ka nne ihe hụrụ nwoke ibe m ịsọ ya ka uche gị niile lara ịma na nwoke ibe m kelere ịma na nwoke ibe m kelere cheme ebunye ya uche mgbe ị hụrụ na buru kpuchie isi gị kpuchie akọ na uche gị lee ya were nwoke ibe gị lebe n'ụlọ lụba ọrịnụ mma efu ogo na-erere aka na amụrụ nwoke atụrụ mụrụ ebule gba aka nwa atụrụ mụrụ ebule ọgba aka nwa onye mụrụ ụnụ gba aka nwa jeso merụ na ebere jeso merụ ụnụ na bụ ebere nda maria gawa si ebe a pụọ were kọtịn kpọ efe ụmụ nwoke efileji enwe ma respekt nna ya agba ihe ewela m iwe ndị abịa ma gbarịcha gị isi arị gị mma Dim, asama, ele hiche o sechi wo. Echi. Echi iwe echi. Ndị echi ada agwụ agwụ. Ai, agada agata. Nwa ihe chetara o echi. Dịka gịnị? Chenana, cha. Oh. Ụdị echi ka o mere afọ ole mmago hapụrụ. Igala kompeteri. Echi ka a na-eme ncheta ọmụmụ m. Onye ekọkwala nụgo, onye chetara gị? Ahụrụ m mma baptizim m n'ụzọ obi igwe mgbe m lọtaga aja. Lekwa ya anyị kọrịwa ya si echetala egbe ahụ amụrụ m ọhụrụ. M shizi otu ahụ mata so echi ka e ga-eji mee ncheta ọmụmụ m. Sịkwa m, maka na ama m na enwedị ihe ọwụla ihe ọma ga-esi gị n'ime apụta. Na awụdụtara ime mụọ nwa. Yes! Ọsọsọnụ. Asị m sị enwedị ihe ọma, enweghị ike icheta ụdị ihe ọma ndị a. Naanị ihe ị ga-echeta mgbe ọbụla abụrụ gị abụsa gị asị ya rịọma gị n'afọ shie nwa abụsa gị ụkwara pịam ya makpụrụ gị n'afọ wụọ nwa ọ bụla enwere ihe ọzọ iri mma elekewa abụsa m asị ya eshie nwa aṅụtara m ya na mmiri idudo dị vọd ọgwụdo anya abụọ gị na onye ọwụ ma ọhụ ndị omibe gị jikarala onwe ha hotel mụrụta na-esejikwa onwe ha ka gị wee ụba hom gị gụrụ ọrịa gị we nwa gị ọrịa aka ntị amara gị ama ya shie nwa abụsa ga-asị ya shie nwa ka m gbalagra gị ekwuchila m ọnwụ onye enwe ha ịkpaga ama m onye bụ igala amịpụ wazụ ọkpọ ọgala amịpụ ebe iyi mmịpụ gị emikpuo gbawụla gị mmikpuo gị n'ime gị aga nọrọ ịpụtara wee mụmụ nwa chena nwere otu ihe m chọrọ ka e mere m ya wụnụ ugbu a ka ị bịara achọrọ m sị echi ga-aga nnọọ na ncha garịchaa gatuo ngarị mma ị ga-akpọ m aga m ga-agaga rie ihe ṅụọ ihe mịa ihe lụọ ihe tupu na ihe dị mma nwoke ọbụla na-enyetụbe nwunye ya na ndịrịga ndụ ya zọrọ m ya ha ga-awụ ka ibulali otu dọwa ya edere nle ya mbeme nle ya otu mbeme ụrụkọsị ebeghị m sa aka gbuole m he mbenye so akwa love omemele m emewe ọrụ ka emele ya eme dịka gịnị kwanụ
ekwuli agadi m ekwuli ihe m kwesịrị gị ji anya gị tiga anya na mmiri jiri aka gị too ị ga-etute mamụla dị akwụkwọ nsọ so anyị ga-achọta anyị ka a ga-emeghere anyị ngwa nna m tu gaa n'aja tue nwere ihe ibu n'obi atọọla ihe ọbụla m tụtụrụ ọrịa gị mma otu ihu nwanne nsogbu anụ aga n'ime ụlọ ka a ga-achị gịnị mgbe ụmụazị a na-etetara ịda bụrụkwa oge gbuji gị ada kele ke nne gị lụrụ anyị ga-akwa gburu oge gbuji gị obe ihe ọ bere n'anyasị ụnyaahụ bee ihe ya taa maka Chineke ama ebugo ọ na-abọ ya na ọkpọ ebe ụda ọ na-edoru n'eji kakwa n'ihe elizi ụda ga-azụrụ mkpụrụ ọgwụ ụra ka oge ya ọṅụọ kwe m n'ahụ m ụra ejikwele nwa ahụ ata ejikwele ihe akwa nne m lọrọ ụwa ama m so beghị bibe Hey, Uju nwanne m. Anọkwa m n'ezigbote nsogbu ike agwụla m. Na nwa di m akpagharịala agwa. Ana m aghọtatikwa di m ọzọ. Ama m isi ya, ama m ọtụ ya. Di gị akpagharịala agwa. Oh, mma mgbe m achọga mkparị ahụ. Agbabela gị ige. Agbabela gị shi gị tụwa otu nwa okorobịa rị mma. Ya hazie gị. Ya eburu afọ ime. Pịa. Na mụọ ndị Igbo shi ngala nga nwachiri ya gị ịma na shadi gị aga akpụmafụ nwaanyị ime o toro gị anya shiri ọ gara akpụmafụla ime ashiri ọ ga-enefula gị gaa n'ọnụ ọnọdụ nwaanyị ị na-amụ ọnụ n'ezi ya egwekwara gị mgbe ọ nwere isi ya Uju, ebe otu sịrị mgbe nwa ụdịrị ihe dị otu akwanụ mma na m a ga-emenwụkwanye ya ọ ga-ekwe m omume ahụrụ m di m anya adị m eme nwe ya ọ ga-ekwe omume ele ihe na-agbara bịa ma nga a ime ọ gị gbaa nga ya ebie ọnwụ ga-anye gị afọ ime ihe gbara na kitikiti bịa nga ebe ọ ga na-ekwego mgbe bụ di gị mba kere na ịhụnanya di ya mere ma ịhụ na akụkọ gaji gị akakwara nga ọha eru ọchị o shikwara nga ji n'ebe ma ama ebe ọgwụ gbara ya n'ọrụ nga gị anụrụ onye m gwara gị lekwa ụzọ biko ha kpa mma nọrọkpa mma ha mma nọrọkpa mma ebe ime anyị ike ime anyị ike ime mba n'akụkọ ezinụlọ ka ha kpala ukwu ọjị gbasarala ya onwe lakpu Wow, it's so religious. I know now. Banka tane ke shitregi. Ele umunne gagala hanto to daro. I am check. Ya no do gba. Eso. Ele o mais batana. Gift no ne land ya. No nyinyo ama. Nya na enye ndeze. No nyinyo nyene na ọ ne bokal. Ngwa bịa sem. Anya ọkụ. Ngwa bịa ihe awụ taa ụgwọ ndị ego. Ngwa bịa bụ ha m. Atapụla m.
Isi? What would you go some more? Not our way, Shane mentioned Tom, Yao Ponding. Me got your gift to the not even walking in with them. You get by here, how much you begin to rock again. You can do the color when he Bulalogianga. Because I don't know, I got me Gaga. Lay your time and go down. What do you hear to another comes along? Eh? Yeah, the way my brother. You can't have Academy Huda. Get Academy Huda, let them talk at it. So, come back and Academy here. Make it. It's some got in me. Be a test, so Yana. Me, I'll give to me a test, so I can't make a jack here. I got under that. I'm making up. Akwata, if I tell you, teacher, Kanda, praise, Kanda, so long of poor. Yabu high and never test, Kanda, if I look at a babu shoulder, Macachina come magic on to one in me, I put on emotion. And I have secretary, and they'll go and never get you. We pray that we have here. Upon what the good? Upon what the good? You got back to when you come. Chineke gosi ya. Chineke keneye nwanyị agawo. Chineke ka okwu ya niile bụ okwucha ọgwụ. Chineke lekwa m. Ahụghị m nwoke nke di m ji ahụ nwanyị. Dịka ihe ndị mmadụ na-ekwu. Chineke biko zute m site n'inye m mkpụrụ nke afọ. Hichaa m afọ ya mmiri. Chineke na-emeela m ndị ụwa. Mee ha ndị okwu asị. Chineke biko. Nye m mkpụrụ nke afọ Chineke. Chineke mekwala m nwa dịkwuchela m ụwa ọnụ. Chineke nyekwala m nwa dịghịcha m anya mmiri. Chineke biko. Ahụghị m nwoke ka di m ji ahụ nwaanyị dịka ihe ndị mmadụ na-ekwu. Chineke kwa gị na-enye nwaanyị aka nwa kwa gị na-emepe akpa nwa nwaanyị. Chineke mepe akpa nwa m. Mepe akpa nwa m Chineke na-emeela m ndị ụwa. Mechere m ha ọnụ ka ha kwubiga. Chineke biko na ana m arịọ gị hichaa m anya mmiri site n'inye m mkpụrụ nke afọ. Chineke hichaa m anya mmiri site n'inye m mkpụrụ nke afọ. Onye m anya. Chineke ụwa akọọla m ọnụ. Ụwa akọọla m ọnụ. Ekwenye na-akparị onwe m. Ekwenye na-ala n'iyi ala ghere eghe oke ibiri ha ka nkụ na-epe wago. Ide epele nkụ. Gị hapụ nkụ na-epe jisa gị oyi ote. Mezie ezi ka a ga-ashigre m na agara na-agụ. M nwere iwe agara na-agụ m mbi ego maka mbi ego ka m ga-eriri ụtara. Makwasị nwe nwere. Ị ga-asị ị ga-abanyere m aka. Gị pewere m nkụ m nshi gị ihe n'ọkụ. Gị nọ ga-asị agara na agụ gị agara. Mezie ezi nga rie ni na agara na-agụ m. Mbịa nyere gị aka. Agara na agụ gị. Enyere gị aka ibu Jizọs Kraịst n'afọ. Ịgụda nyere m aka. Obi tara gị mmiri. Lekwa otu nwunye gị rere esi mpewe nkụ. Eri otu iri na-arị dị mbọ. Iri ntara ime ọ dịkwa gị eri ka onye ajụrụ aka na ọ wọrịrị ọjọọ dịrị gị otu ma ọ dị n'iyi. Ọ wụ omekpọnwụ. Pewe nkụ m ihe. Pezie ezo ga-ashigre mmiri. Mgbe ị pụtara ụwa sọ ya mmụọ nwa ka ị bịara mụ. Anya ọkụ pe nkụ m ezi ezi.
ọwụnụ ele ihe ke ọbụla ka ọwa ọbara anụ yakwala na ipepụla nwa ma yakwala na ipele nke pepụ nwa ma nwatakịrị na-enwe ihe o mere gị ipekwa opelere aka jiri nwayọ ịgapụ ya n'ije agala m aka ihe chire dị nwayọ ọ nabiri gị atụrụ ahụ n'ọdọ atụsa gị edo ụda ya ekwu m ahụ ka ọ pụọ ka m zuru m ike Chineke na onye ọrụ ebe ọ makwanụ ka o shinyere m n'obi ji aka ya gbakwụpụ ya n'aka aka onye mepe meghe ụzọ naanị ka nwa pasịrị ụmụaji bịa gị n'aka aha kwụsị nwa ka ụpụta ehihie ha otu nha kwụ na ihe akwụrụ ọ mepe meghee ụzọ ngaje ka akụrụ mmiri taa ahụ ọ ga-apụkọrị obi n'igwe ịwụdachi